Valley Chukunon says a poor JP is a poor dike. More on the car, or in the Cotown, and the Cachiaman, village or Uku. I know Kennedy. How fumble when you make chicken a weekend while laser. I do where he were malum. I'm the bit of a lady. Oh, Ben Beeper. Ibonian Quarrel. Now found quarter. It's come here when they can. Nukutogam, Bohai Chief Charles of the Nukwe, Chadon, Kimini Nebo, Jello Luku, Amalia, Biamana, Funanya, Uza, this first avenue from Obo Junction, Badara, Bunyawa attracted the road, now with the beer. I drew a fella. And I send the Oruku, Unusurum Kenebia. Unu dekwa anya m ga-afụ solar light ya ebe from federal government. O site n'aka m ka Obinna Chidoka ji wee wetie na nkwere ọrụ okwu maka na adị na mma m ya na abọdị ka o ji wee nye m ya. Wee na-asị Chineke bi n'igwe ga-agọzikwazi Obinna Chidoka. Onye ọzọ ga-emekwara anyị. Dịka m na ya si wee kwu, a ga-emekwu mmụọ. And as in the Oruku, killing no chance of the Mukwe. I cannot do offer. But I'm living successful today, with chance of the Mukwe. I'm Mario Demana. Mr. Apostle. Thank you so much. Because we come here, Ruku, Shadon, no came in a bobo. Yes, I'm what they are not so, chairman, I book when you make attracts due to the money now. So, where you are, where be a male. Uza, wala uza, but ande bialo uza no. So all you be on record. So now funding kwele. Kanjukwa. We na kwadokwa ihe chairman okwu we na-ekenekwa jero Rukubo Chadon okemmiri. Na-ekenefa ni former family lai. So I do very happy. Ndị be anyị na-anụgo ka o si ga. Na-anụgo nu honorable Chukwunonso Ezepuo dike na nkwere ọrụ ukwu, nkwere ukwu ala. Ukwu onu onye ma echi. Ike n'ala eze onye nọchitere anya ndị mmadụ Ogbuefi o gosiri anụgo nkwere niile anyị na-asụ unu daalụ na-eto dike na nke o mere eme omekwa ọzọ ijere nwanne m nwoke kpọta ndị rụrụ ụzọ a ọ ga-akpọtakwa ndị ya arịa wee were mgbada ise maka na ọ na-emebu eme o mere n'ibe na-abụ mee na nkwa ọ ka ya emekwa ọzọ anyị na-agwa ndị ọrụ ukwu ndị ọzọ ka ha ṅụmie nzọụkwụ ndị a maka na aka weta omegịnị oju anyị na-ekele gị n'ọrụ ị na-arụ na nkwere o gosiri na ị na-arụ ọrụ ọfụma maka na mmadụ na-arụ ọrụ ọfụma a na-etu eweta solar light wetu eri na gote ụzọ a gosiri na ndị ọrụ ukwu mmadụ adịghị eje ebe e nwere nsogbu ebe udo dị ka a na-eje so jisi ike n'ọrụ gị mgbe ị ga-arụsị ya werekwenye onye ọzọkwa nkwere na-aga n'ihu ka ofu vileji na ọrụkwu na-aga n'ihu ka ọrụkwu ile na-aga n'ihu anyị na-ekele osu na ọ ga-adịrị unu mma ọmụnwa Messi Apostle onye na-eje ebe ọ na-eme na ọrụ ukwu na-emeta ala nkwa ya na ya ji bịa chia daalụ Messi Apostle daalụ